na-agụ na Los Angeles eriela gị onye iwe ụlọ orie tara ata ụmụada Agụata ndị evu enwekwara ụmụada Texas na Agụata na Nigeria ụnụ na-eme ụmụada na obodo oyibo ndị eriri eri ndị fela eme ịdị happy nwaada Nkanụ enwekwara nwaada California na Nkanụ ọ dịghị mma inwe nwaada ndị ọkụ na-anọ ndị Germany nọrọ na-eme ụmụada ọ slave ka ị na-eselebreti ịmara ihe nabatago slave enyego gị akwụkwọ obodo ibuzo onye US mana ihe nyere gị green card enye gị slavery certificate emego gị tested and trusted as a slave nyezie gị akwụkwọ ije ruo ka ime gịnị ka ịbatawa eme ụmụada ihe na-emegbu unu ụmụada na US ndị na-eme ụmụada na UK ihele ndị na-eme ụmụada na Australia fele emegbu unu ntọ Jizọs emena gị alụ Australia ibikịta ọdịgịkụwa chọrọ imebi ebe a onye nzuzu ịnata Enugu steeti ba izuzu chee nata Enugu ọkọ naanị isi onye ọkọ naanị n'ụwa chọrọ imebi izuzuru na Australia ije mebe ụmụada dị nkịtịkpa chọrọ m ikpu n'iyi n'ụmụ nwaanyị anyị for reason na-enwe m nne ndị ala na-agụ Baịbụl ụmụ nwaanyị Igbo na-agụ Baịbụl ụmụ nwaanyị Igbo ndị isi okpo oyi were siletịrị pad onye China wee bee na nkata ịma ka esi alụ pad ịmara ọnụ ịbịanye ya na nkata ose oke iwepụ weta ọzọ iwiye push-up ime otu a o nwere ihe ọzọ iyi push-up onye China lụrụ ịma na push-up na-eweta prosperity na China push-up brace ịmara mbọ iri ya ịchọwazi edi iri push-up ịchọwazi nwoke si na ezigbo moto lito imeri obi ụta ọ dịka onwe ị na-esheki na ọkụ ọfụ na iyi push-up onye riri eri ụlọ eyi egwu na nyash ndị Igbo na-eyizi nyash ụmụ nwaanyị Igbo na-eyikwuzi nyash na-ekeretiri ndị China ọrụ ụmụ nwaanyị Igbo ụlọ na-eyizi nyash China were nyash na-akpali gị nwe ebe a na-eproduce nyash inwe ebe a na-eproduce nyash gị onye gị ọrụ inwe ị na-eyi push-up nweghị ma in Australia miracle ewu m iti mpataka uru oku iwe ni achọrọ m ịnọrọ di a na-ewegote ose ewe m yes marụ na ịnọ di as a slave mara na ihe ndị ụka mere na ndị gọọmenti megime iji nọrọ Australia mụ na ga-adị na mma ịmara ya na nke a mụ na ga-adị na mana ịghọtara ya na miracle mụ na ga-esebe somebody si America ka ọ bịa fụ nwa baby virgin na nwatakịrị ọ mụtara na-ese ihe osisi na ọda n'ihe ọ fụchazie nwa baby virgin nwa baby gbala ya narị ya nke o ji gwazi ya eji ekpọrọ nwa ya akpọnata ka ọ fụ nwa ya kpọzie na fon akọwazi akụkọ eze aka ihe na-ekwu eziokwu ụka $6,000 mụ na n'iji a ka onye amụma bi ebe ọkụ adịghị emeka bịa onye amụma bi ebe ọkụ na-epe adịghị obi bisi onye bi Amerịka aka n'isi hai o nwere one certain time last 2 years ewere ọkụ na Texas ọ dị ka ọ just 1 hour ka how many days afọ m ka ndị banyị na-ebi Texas na-akpọ m na-eti gbidigbidi mana anyị na-apịrị ebe everyday no light onye ya na-apịrị ebe a no light na gị nwa je were ọkụ na Texas for few days ifuru dị mgbe itiri site onye ya na-apịrị no light ebe a na-ekpere onye nọ na Texas kpere ka onwe ego onye nọ na Texas na onye bi na Nigeria onye bụ man of God onye kwesịrị bụ man of woman of God onye bi n'obodo Canada na onye bi na Nigeria onye kwesịrị dị na bless nwanne ya isi onye imeta aka n'ọkụ eletrik isi onye bi na Nigeria ya mechie anya ka ikpere ekpere ị na-agwa ya receive light at least na for that light practical there ije n'ebe terekọrọta sonye bi na ọkụ na mechi ya mechie anya ka ikperi ekperi bido aka na akọrọta na Amerịka
see and we receive this type of quota. Ije no na California, ije n'ezigbo hospital, ibidaka sonye na-eje na nwata kpatọtụ ebe nọọsụ Eliza na-echefu ọbara, full nọọsụ chefu ọbara n'ụlọ ọgwụ, ejima ijeri treat chefu ọbara. A treat was ejima because doctor ga-afụ na lab na folder before treat. Ọ bụ na nọọsụ chefu ọbara. Ọbara nweche, ọ bụrụ sọ nke ofu onye ka ya de ejima nwunye anya through this people of themselves. Chefu ọbara o mere ọha dị ejimịtọ o mere ọbara were si ebe o chefu ofu onye nke ọzọ test ya treatment ya bụ enye ezi treatment ọnwụnye anya ejima na bụ ka ịkụzi na ofu ana na ofu onye omenala bụ ụzọ ezokwu mụtara ya ọmarịcha nwa nwoke onye ụmụ awụrụ kurie eje ụlọ ọgwụ ebe a maka ọnwa 7 months ka tinye ya n'incubator tinye oxygen mebi ebufụta oxygen ya kpọọ ndị na service ya service chair tinyekwe o mebikwa tinyekwe wepụtaze ka service ya last nwatakịrị change color ozugbo gbajebe ọ bụ onye nọ na Texas kwesịrị na-ekpere onye nwere ụdị hospital a na ọka ekpere ka ọ bụ onye ọka ga na-eburu onye Texas amụma padra slave master padra slave master, my pastor, your slave master, my bishop, your slave master, your scammers. In Weruchi, any fine boy they can go Igbo. TV the baby, who in a near bow, Android phone now, comment in a Turkish clear. Facebook, Turkish and Mazagabak change web pattern. I hear man. Mark, I want to get off and wear a sock. Azoka kana kpọsịrị Mark unu ebiego Mark Zuckerberg Azoka gbanwekwe na WhatsApp mo Azoka gbanwe ihe pastor over 40 million Igbo youth useless. Once technology is concerned, they are useless. Back to back. I will pray. Oh. If I not pray, Satan will mess up me. Oh. I will pray. If I not pray, Satan will mess up with me. Oh. So as a black man, Satan have never messed up with you. So as a typical black man, Chinwe, where they sing music here, he run mess Satan, no mess up for Nigeria. Go bomb Peking for London. Yes. Messi Chin when I sing child of God, can you open your mouth and begin to talk to the Holy Spirit? Messi Chin won't open no spirit when he won't born. He carry belle go London, go born, so that the child will have passport that can take him to everywhere in the world. Yes. So that the child can have health insurance. Maybe so. So that the child can have access to free school, free health care. So that the child can have access to free salary every month without prayer. To our own children. Jesus and Jesus and over 5,000 people meet Shania. I say I'm a child. Umunemuna yozna yo. Una yozna na mommy game called them ma. Amolomi game. Amolomi game. Amolomi game. Isi ke pata contest work for politics in Wakinya Lafaka. Ofunda ya no so babongo. Na dem. No brother Christ quarterback. Makotosi dream no be put contest we no church metro Ghanese from village to another. Yes. I will connect metro station from transportation so ni him game megodu if na anya no word very simple. He bring a village Guinea joro na Enugu town every day. Every day with 10 naira. He bring no kona no na loro na ba every day. Na je early. Every day. Ima no mmadụ ga-eme. Ima be na-achọ ihe free.
ina chi efe Ndi Igbo zọpụta n'onwe unu zọpụta n'onwe unu zọpụta n'onwe unu zọbụ onwe unu ndị isi omoto ifesi na chi anacha unu na ego n'alaghị akpa n'alaghị ma polo yile ala ụfụ onye ma ebe itukpere fonu nke ije vidio iwezuo fonu bịazie na-egosi anyị ala ụfụ anarụ na gị ihe niile o mba mana bụ gị jee from New Delhi to Noida ọga ị na-agba n'abalị ị ga-ewere ị ga-agbanye ọkụ moto you don't need to on your light. New Delhi is a state, Noida is another state, state to state. It's about Ora Chakabido Anambra Gafe Port, but he got away 2 hours. Gini ka ị na-acha oge ya na-agbanata break ụzọ the wide how many amamoruche how many lane ị na-aga moto na-ete egwu na klọta ị nwere ihe ma Fada Oluoma agenda gị na ndị priest ibe gị bụ ikpuchiri ahụ n'ọbara Jizọs mgbe na-eje na nke ọgọ m nwoke n'Enugu ihe o bụrụ mba mmanvụ n'izu ka sakrament na nzu bụ ihe dị nso o bụrụ ihe onye China alụ o bụrụ ihe onye China alụ anyị echeji eso n'ụzọ na-awara Enugu Ọnịcha ọbara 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 anyị echeji eso n'ụzọ Abakaliki ọbara ọbara anyị echeji eso n'ụzọ ụmụ ikuku ndị na-ana Aba ọbara ọbara anyị echeji eso n'ụzọ Nsụka ụmụ ikuku na-ana Nsụka ọbara soso ụmụ ikuku ga-analụ ndị ọzọ jezie ụmụnne m ọ bụrụ na ya na-alụ ọrụ China ga-eresi gị ya eresi sef ha ga-eresi gị ụna sakramenti a na-alụ ọrụ ha ga-ekweresi gị ha ga-ekweresi gị somebody nọ na a country na-amarọ Jizọs wee gwa gị na since 13 years na country a na-akpọ Oman celebrate 13 years of no accident that claims life. Country na-akpọ Oman na Arab na abro Christian country celebrate 13 good years of no accident that claims life in their the whole country. Ibeba na agwa m na onye Chukwu ga-emere ebere ọ ga-emere ebere. So Chukwu emenara m ebere nwee moto nwee ụlọ ndị a na-ararụ n'okpuru flyover na Lagos o chetebe ha foto ga nọgidebe ọya karakata ọha nwụ. Fada Oluoma kedu ihe bụ ọrụ gị n'ala Igbo? Gwa anyị chọrọ ime ọrụ ndị fada ndị reverend sister na onwe ha na ha anụ di kedu ebe ọrụ unu n'ime ụlọ ụka na kedu ebe ọrụ unu efesgo ndị fada rapụ ndị sister nzọcha reverend fada ibi inye m bi send m open letter wana m ifukwa reverend sister nke na Iselu ugwu na-ekwele enyela aka na ọmụ wefutere ya na Facebook na agbarịwazi ụmụnne ndị Ezeagu kpọrọ ya reverend sister kpọrọ m 2 weeks ago na-emeghị ya the operation nwaanyị nwere fibroid na-ebleed na ahụ enyi ya nwaanyị reverend sister take courage kpọọ m sị na ha bụ ndị na-asabụ na Iselu ugwu na Asaba enyi techa onyinye ndị bishọp bịa bụrụ na nwere nke a na-enyefe na nke ayọta ka a na-enye gwagwa n'iho ya gwa fada chaplain ha fada na-eme otu a na ga-agwa ya bishọp nwaanyị achọghị nwụ na bleeding mbịa tinye ya na Facebook ozugbo chaplain ha kpọọ ya sị nwaanyị eji ije gwaba Ezeagu ndị Ezeagu bịa ha rọsh zedu ma buru ya na jeme ya sọjiri gwa m uru anyị nwetara na ụka ga reverend fada ụmụ nwaanyị anyị na-eme na ha nwaanyị ajadu n'ike fada anụzi di m ya fọrọ m nwee kpọọ ha reverend sister unu nwa bụ ndị fada unu amụtahụla anyị nwa ọ bụ na nna gị chiri fada ihe abụ fada ịmụ na ịwọrọ anya afịa n'ịbụ ihe a na-akpọ nwa narị n'iyi ịnarị ndị Igbo n'iyi true of us nwere ihe uru ịbala anyị so ndị bara uru kịta bụ Rome ịnata anyị ego nyefa na brain wash anyị na Jizọs na-abịa ọsịsọ
like a slave and ka na were resources anyị mo ịbịa gwa ndị anyị ịgbara ndị Rome mbọ ka anyị believe onye nwere ọkụ mmụọ ọgwa eziokwu nwa mezi anya na mpịachi ka m gụọrụ gị leta Chijoke wepegodi fonu gị abaa na Facebook page m pịpụta leta m post na mgbede ka m gụọrụ gị leta King of Belgium send ndị missionary na-eje Africa in 1883 ọ dị dị ngụchazie ya apịachi ị mara m ihe na-edela leta ma ihe na-emekịta ka ọ n'ọbụrụ ka ị ma ma ọ bụ ya ka ọ n'ọbụrụ na-ene anya emeka kwụ ntị na-ene anya just watch ihe Fada Oluoma na-emere m n'ala Igbo bụ enwere m mma ya dị nkọ though I believe na need the war to be free mana ebe m ga-esi wee nụ ya bụ ekpere ihe na sponsor. Do you get me? Yes. So Fada Oluoma, Christians don't believe that there must be war for someone to be free, but where the Igbos are going to fight their war is into prayer. Anyị sịrị mba, ọ na-egbu lie. Ọ na-egbu lie. Na-ege ntị. Ọ na-egbu lie. Si anyị esa ihe be na-akwa. Ba anyị bụ na anyị bụ ndị ajọ mmụọ. Na anyị bụ nke our ancestor bụ nke bụrụ nke bụrụ nke bụrụ nke. Na-ene anya. I'm mepele gị. Mepego the page m. Penye. I go letter. Nanya. Nani King of Belgium ndị weta Christianity gwa ndị Fada. Here reply in your Oluoma na mgbede. Here King Leopold na-ekwu okwu a. O wee sị Reverend Father and dear compatriots. Mma agụkwa one mmụtara na ihe abụrụ my language. One mmụtara. Yes, na gị nwa agụrụ gụchachia ikalom eriju afọ ụfọdụ n'ime unu. Ihe niile ego gụchachia emere m thousands of graduate employer. Ya te na-ekwu na nwere onye ọcha ma agụ Igbo. Igbo bụ asụsụ m, oyibo bụ mmụta. Ọ bụrụ eziokwu. Reverend fathers and their compatriots. The task that is given to fulfill is very delicate and it requires much tact. In Ania, you will go certainly to evangelize, but your evangelization must inspire. Must inspire above all Belgian interest. Your principal objective in our mission in the Congo is never to teach the niggers to know God. Niggers means blacks. In Ania. Never to teach the niggers to know God. This they know already. They speak and submit to a Mungu, which is in form of Amadioha. Yes, one Nzambi, which in form of Arabinago. One Nzakomba, which in form of Habagolo. And what else I don't know. They know that to kill, to sleep with someone else's wife, to lie and to insult is bad. Now we king of Belgium na one day Fada. Na one day to Oluoma. Yes. Is bad. Have courage to admit it. You are not going to teach them what they know already. Your essential role is to facilitate the task of administrators and industrials.
which means you will go to interpret the gospel in the way it will be the best to protect your interests in that part of the world. Fada Oluoma na message. For these things, you have to keep watch or this interesting our savage from the richness that is plenty. In their underground, to avoid that, they get interested in it and make you murderous. In a way. In a way. Competition and dream one day to overthrow you. Your knowledge of the gospel will allow you to find tax, ordering, and encouraging your followers to love poverty. In a way, like, happier are the poor because they will inherit the heaven, and it is very difficult for the rich to enter kingdom of God. And I'm asking Ndi go at the brain. Okay, Nane. You have to detach from them and make them disrespect. And make them disrespect everything which give courage to affront us. I make reference to their mystic system and their war fetish. Warfare protection, which they pretend not to want to abandon. In Ania. And our ancestors tried everything humanly possible not to abandon those things. But they suppressed them with lies by telling them that Jesus walked upon the sea. And you must do everything in your power to make it disappear. Your action will be directed essentially to the younger ones. For they won't revolt when the recommendation of the priest is contradictory to their parents' teachings. In a way. For they won't revolt. For they won't do what? For they won't revolt when the recommendation of the priest is contradictory to their parents' teachings. The children have to learn to obey what the missionary recommends. Who is the father of their soul? You must singularly insist on their total submission and obedience. Avoid developing the spirit in the schools. Teach students to read and not to reason. Teach you, Master Jesus, to read and not to reason. That is what they are. They went to university. They can read more than me, but they can't reason like me. You see? Yes. You see where the work is coming from. Teach you bingo go na UNN how to read and not to reason. Teach you bingo go na Unizik na Uli like how to read but not to reason. Listen. Dear patriot, are some of the principles that you must apply. You will find many other books which will be given to you at the end of this conference. Evangelize the niggers so that they stay forever in submission to the white colonialists. So they never revolt against the
restraints they are undergoing. Receipt every day. Happy are those who are weeping, because the kingdom of God is for them. Our people not weeping every day. Our brothers and sisters are weeping. Many are weeping in Europe right now. They don't have documents. Some are weeping in what is this Muammar Gaddafi country? Libya. Many are weeping in Libya now because they want to cross through the sea to Europe. They are afraid of dying. Go to teaching hospital and millions of them are weeping. No money to buy drugs. Are we not weeping? We are weeping. Are we not weeping? We are weeping. Are we not weeping? We are weeping. Convert always the blacks by using the whip. Keep their women in 9 months of submission to work freely for us. Force them to pay you in signs of recognition, goat, chicken, or eggs every time you visit their villages. Fada Oluoma bele fa akono na alo. Yes. One. Fada Oluoma bele fa okpuru ke na alo. Ogai. Obele fa akono na alo. Obele ogai kono na alo ai. Force and in knife and ebi you no chicken. G na beans whenever you visit them. King Leopold gwara fa ka ha na alo. Yes. Okwa na ga alage Fada Oluoma. No be wetin you dey do. Obula olu akete ya na agwa ba ka na alo. Obule fa ka na alo. Na get you. Force them to pay you in sign of recognition, goat, chicken, or eggs every time you visit their village. All if I got the person I have for the name in a water it. You pay them. You pay the Nezush, deceivers. Ndi make a water blessed are those who are weeping, for they shall see heaven. And your pastors are buying private jets. Your pastors are telling you to sow seed for blessing. The same your pastor cannot take the same private jet to go and sow seed in another church. You see? Now, let's go further. And make sure that niggers never become rich. Make sure that niggers never become rich. Are the niggers rich? No. Are the niggers rich? No. If you say you own aircraft today, let the European decide not to sell it to you now. You see, you are poor. Yes. Claim that you have clubs, you are rich, and you import foreign wine. Or God, let the European stop supplying the foreign wine to you. If you see, you are a poor man. And make sure that the niggers never become rich. Sing every day that it is impossible for the rich to enter heaven. Make them pay tax each week at Sunday Mass. Yes. Make the nigger pay tithes each week at Sunday Mass. Fada Oluoma, obli final. If I need probably Oluoma na John me. True of us. It's true. Fada Oluoma da go tithe every Sunday. Ada enye onyinye. Within that year when I room, when I you see know what is happening? And then you to onyinye aka parish go no for the poor. Onyinye na enye na parish go Oluoma, okay, we law free hospital ma oba polo obodo mmiri. Kedi village in the Catholic gbapo de mmiri. Where? The whole Catholic Church. Kedi community in the Catholic put aba polo obodo mmiri. So obodo gbalo 1 million free. O chi Omenala tejebu. Na nwata kiri de kam ga agbapụ mmiri be nna m nye ndị obodo free. Make them pay tax each week at Sunday Mass. Use the money supposed for the poor to build flourishing business centers. Is it not what is happening? Those new parishes you are building, Fada Oluoma, is it not flourishing business center? True of us. Is it not money that belongs to the poor masses? I'm asking you. Fada Oluoma, those money not generating now those schools for the rich one, is it not flourishing business centers? Those money, is it coming for the society? No, for the parish.
for the business. This is what you guys are doing. Yes. I couldn't admit it. And I continue reading. Institute a confessional system which allows you to be good detective denouncing any black that has a different consciousness contrary to that of the decision maker. On a free confessional Attire, they use it to read the mindset of the masses. For the confessional, they read the mindset of masses. When only Bobago, only bona be member Fada dinner among wine. When a father and a wine. The same father and dinner wine. Okay? You get one sense. Teach the niggers to forget their heroes and to adore only ours. I repeat again. Teach the blacks. Teach Onyankano. Teach Enugu State. Teach somebody from Imo State. Teach somebody from Anambra. Teach somebody from Ebonyi, from Delta, how to forget their heroes and adore Europeans. Is it not what Oluoma have told us, that our heroes did not create anything? Yes. Is it not what he's saying? And adore Europeans. You are defending what you took oath in. Only. Father, only you are defending what you took oath from. That is what King Leopold is telling you, missionaries, and that is what you are doing. Teach the niggers to forget their heroes and to adore only ours. Never present a chair to a black that comes to visit you. Don't give him more than one cigarette. Never invite him for dinner, even if he gives you a chicken every time you arrive at his house. How many white men in Italy can invite you for dinner if he's not getting something from you? Black man, I'm asking you. How many pure Italian citizens that your street can just call you, come and have dinner with me, again and on at the same table, without them gaining something tangible from you? How many Indian citizens in New Delhi can invite you to come and sit with them to eat in one table? Answer me. This is practical. Listen. Never invite him for dinner, even if he gives you a chicken every time you arrive at his house. Consider all blacks as little children. I will not. Video turn or camera video. How many percent forever? Video. Yes, it's okay. Turn the camera video. Consider all the blacks as little children, right? Yes. Now watch now. Turn the camera. Have you turned it? Eh? Turn. Yeah. Now watch. Pass away the fall anointing. Not watching little children they do. Yes. Laba. Lebo. Is that not little children act? Yes. None more get to the key Korea and I got 2 million. Better about it. Yes. You should consider the blacks as little Children. All little children. All little children can have. Yes.
Mama goes not anointing. Mama anointing. Mama and Papa anointed. Mama and God was Mama and Papa anointed. Another anointing. Consider the blacks as little children. How the little children they make no nepele. How there? In Adanana, it's China, Jekalo, Buhari win election. Win all your anointing a butunana. Chukamaka Napono, oh, a winner. Tinibu. We know you're not anointed. Because no me going as little child. See, consider all blacks as little children and require from them to refer to you as father. Okay, brother. One now, Loma. You made a mistake, Bobble for the tag. One now. You chose your mind, Echino to people up a white here. Jimmy Bakoto. Putano Bubandua. Ewa. Nyelumun Negaka. Help your people. Help your people. We are suffering. Help us. Help us. Umi bona tafufu. Me pelege WhatsApp mfundi we breast cancer. Me pelege WhatsApp ngosigu mwa breast cancer beba wa. Brother. Ole cheria. Putano occultic kingdom. Puta ebe no n'ezi adịrị. Puta ole puta. We go. Puta. Yes. Puta ebe no n'ezi adịrị. Consider all blacks as little children and require from them to refer to you as a father. My dear compatriots, if you apply to the letter all this, the interest of Belgium in the Congo will be protected for many centuries. I thank you, King Leopold II. For many centuries. The interest of the Europeans will be protected in Africa for many centuries. Fada Oluoma, Otoka mo roberi etomo tonya mo ni ablo. Kanna mu balosa ya ga bia ya fada. Papa mbalosa ya so prevent ya na egbu nne muria. Ka pota Oluoma yiri white kulo to sekula na ba was ya fada. Now he has considered those blacks as little children. Oluoma is representing European slave masters. That is why Oluoma cannot work in bank today with missionary certificates. True or false? Fada Oluoma cannot work in bank today. He cannot work in the hospital today. He cannot work as a qualified teacher today, which government will employ him as a qualified teacher today with missionary certificate. Before he could be able to work in Eba, he must go back to university. Follow the due process in which you follow to become to study accountancy. The destiny for one day father, what their destiny. You go check whatever fathers also you get big age and went all over you make Catholic church. In what the kitchen went all attack, he manage a company. In what the kitchen went all attack, he be a lecturer. You must go to university to become a lecturer. Now some of them check say come I just make a 4 years course. We many here Father Megan Jawalo. That is why he gave an electrical engineer for your community to have light. Where Reverend Father, a rapper electrical engineer, Reverend Father Moto, because he has configured it to look like a small little children. Electrical engineer get was it potego no bodo go moto ko bodo na enwo atokotego go nya Father Moto e wala okpanaga na nchikoto Igbo
na enife ndị nna nna anyị nyere ekpere abụla ọrụ aka na Igbo Leopard gwara gị ebe a na anyị amalụgo Chukwu ha kụzikwenela anyị nya na anyị amalụgo ife ọjọọ ife ndị a na-eme anyị ebe asọ presọ anyị amalụgo na anyị amalụgo Chukwu n'eziokwu na-aza Chukwudị Chukwu Ebuka na-aza alụ Chukwu na-aza Chukwudị na nzu inwe ha ọkwa nzu ji egote ọkwa nzu dobe ebe gị gote nzu gote edo nwee ọjị nwee osu ọjị gị na Chineke bisi ife ndị Igbo na-aga ọba ọfọ aya dị ekpe ekpere ọfọ bụ ihe fọdụrụ mmadụ ime ihe fọdụrụ mmadụ gịnị ime ya mere ndị Igbo ji asị ndị Igbo adasị n'ọnụ ya ekpere ndị Igbo ọfụma adasị Chineke si n'elu bịa gọzie ọ ka mụtara ụdị ekpere ihe ndị Igbo na-agọ bụ ya gbuo aka nri ka ya gbute mma which means na ị ga-egbu before igbute na ị ga-eme gịnị ị ga-egbu you must go and work before ime gịnị mgbu aka ekpe ka mmee gịnị ka mgbuta mma mgbu aka nị ka mmee gịnị ka mgbuta mma simply means you must go and do aka aja aja na ị na-ayọzi ndị anị na aja anị na ndị ji bi ụwa ka ihe aja aja ị na-eme ka o mee gịnị ka ọ dị mma Igbo na-agọba ọfọ 3-4 minutes ịgọcha n'ọfọ jee gbawa mbọ onye malụ nzu mara ihe ọma onye malụ nzu n'anya chọrọ ka anyị afọ gịnị ihe ọma mmadụ pụta n'ụzọ tata na omenala Igbo wee mma nzu n'anya n'ụtụtụ ụmụnne m ọ bụrụ ihe ọjọọ ọ na-ama nzu n'anya na-asị na anyị ya ga-afụ ihe ọma gịnị tata mgbe mmadụ pụta n'ụtụtụ mma nzu n'aka ya na-abụ ihe ọ na-ekwu bụ na aka ya na-abụ a ga-ezute gịnị ihe ọma mmadụ pụta mma nzu n'ọba ya na-abụ ụmụ Igbo ihe ọ na-asị bụ n'ọba ya na ya ga-eji azụta gịnị ihe ọma taa nzu abụla ajọ ife nzu bụ nnukwute sakramenti dị omume ihe mere ka ndị Igbo si chọpụta ịkpọ ya asị for no reason jee nwee nzu na be gị ụka agbazina gị apụrụ ka inwe nsogbu ụka ga-alapụ gị nne gị nwụnarị gị ụka ma nne ya mee ịnalụ gị ego anyị eniwego mmadụ tupu ụka abịa anyị da-atụ ya ndị nne na nna anyị na mọchụwarị aha arụ ka ọwụ nne gị nwụnye ya inweta gị ikwe ichekwa anya ijidekwana gị ikwu ya ozugbo ikpe ya ozugbo mama gị nwụọ ejezi na-eme mma gị mba ama gbu ya kemikal onye ọcha wetara ya bụ insult ihe ndị ụka ji na-epromotu ka a na-atinye ozu na mọchụwarị bụ ka fada nwee ike fix date bọsọ ọ ga-abịa n'ime mama gị ka o wee nalụ gị ego ọga nne gị nwụọ jee nye nne gị ụmụnna agbakọ aka ọnụ nye nne gị enwere ka obodo unu si enyi ozu Igbo tete n'ọla Igbo kunienu nwee nzu na be gị mkpa gị agwụgo fesie Nigeria mara na ihe ekwute gị ma na Nigeria happens to you mara that the country you are can happen Nigeria na happen to people Nigeria happens to people every day every blessed day what is happening to you is the country you are living. Those things that are supposed to be prevented, once you are not preventing it, it will keep on hitting people one after the other. It might be my turn tomorrow, it might be yours. Edobiye je bi loma. Edobiye ndị be na asị n'ihe ọ na atiele edabulu gị edole edo. Ọ ya bụ onye Igbo pụta n'ụtụtụ te edo n'ilu. Ihe niile banyere ya bụrụ ihe mee gịnị dole edo. India na-eme ya. Yes. India na-ete edo n'ilu. Onye ojii bi n'India agada ga-eke kwa ka ndị India were ihe lụpọ n'ilu ka onye India. Mana isi ya lụpọ edo be nne ya ọ bụla efo. Onye ojii bi na UAE na-eji eke akwa ka onye Dubai yiri white ka onye Dubai jee na beach mana esi ya jide ọfọ nne ya n'aka ọsị n'ọhịa. Ihe ndị anyị na-ebi ihe Chukwu abịa ama ọ bụrụ na anyị ajụ the science ihe dị na nzu ajụ omimi Chineke si were na nke a communicate with me kedu isi ka o si ka ya ga-amakwa sayensị iwere resources si ba ya rọpụta motorcycle. Once we cannot use the resources enyewela anyị mee ekpele onezi ka ọ dị gị ga-ewepụta ngwa resources na Igbo wee lụọ television ọ dị ọnụ possible a na-ebido n'ụlọ mara mmapụ wezi
Nwoji Igbo gị na momi gị nwụrụ anwụ gị na ya dị na mma gị na dadi gị nwụrụ anwụ dị na mma gị na ndị nna nna gị dị na mma ịpụta ụtụ ọ bụrụ mbosi ekote iwere ọjị kpọkọ ofe godo ofe anụ wee le ha ugwu obi ga-adị ha mebe ọbụla ha nọ kpọọ nna gị kedu afọ nna gị amụrụ gịnị kpọọ ọnya kedu onye amụrụ nna gị chi gị nọrụ gị nso kọsị na-akụ Abraham onye ebe makwana mgbe ị na-eme omenala na-aga ọfọ your mind will be within your family compound self, not even in another man's compound. When you are praying through your tradition, your inherited way, your mind will be within your forefather, within your circle. And I get the Holy Ghost fire. Nah, Jesus. It's at Jerusalem. Look at the colleague called Jericho. Onye ọkụza na-akọ akụkọ ndị Ishmael. Onye ọkụzụ igwurube ọgada pụta na-asị ya Ishmael. Igwuribe ọgada ahụ nọ na-aza nke ịma ihe bụ the meaning. Ị chọrọ ịma the meaning. Ị chọrọ ịma ndị Ishmael. Onye kpọọ m na fon osi m Ezeaku na Saul mechie bụrụ Paul. Na village ya. Saul bụ Paul na nkwele ezu na nka. Saul mechie bụrụ Paul na Owele ma ọ n'ọlụ. Were ọjị nwa Ndi Igbo. Ị bụrụ nwaanyị nwere right ịga ọjị ma ọ bụrụ na ọsọ gị nọ ma ọ gị na ụmụ nwaanyị ibe gị were ọjị kpọkọ ndị nna gị kpọkọ ụmụnne gị kpọkọ ndị anọọsụ kodo ofa kpuilefu ugwu gwafa ka gị na afa dị na mma ọ bara nna gị ka iji dị ndụ fa na onye elu gị n'ilu na onye elu gị n'azụ ikwuche enyi wapụ ọjị ahụ taa nke ya ata tụpụrụ ndị iche nke fọnụ jee gbawa mbọ ọ bụrụ na anyị ji ọjị ekpe ekpere ka sakramenti onwe ga na-aga ọjị anyị kwesịrị inwewe fam ọjị by now. Ọ bụrụ na anyị na-ata ọjị every Sunday ji ekpe ekpere tesata blesa oriri nsọ nwa ha kpọrọ oriri nsọ onwe karịa ịka ọjị na-agaghị agata gbọchiju ọ bụrụ na anyị ka ji ọjị na-eme ekpere otu anyị si were na-eno sakramenti everyday by now mụ na gị karịa inwe fam ọjị ọ na-agbụ ya ego mee people employ ọ na-etufu onye anya mana ya etufu ya iji si aka ike nwezi ebe na-eproduce biskit ọkwa onye ọcha nwe kọmpina gị nara ahụ Kristi iji ọ bụrụ biskit mana asị gị bịa nara ọjị iji ọ bụrụ ọjị original is original. Inwe ose ọjị ijechi ije da agha ma anyị bụ ụmụ nwoke ipechanata onwe gị ọla akwa ọkwa were ose ọjị ọ dị very simple chụọ onwe gị pechasị onwe gị wụfuo na ndị baịs na amaga na ị ga-egbu onye ọma ogbugodu na onwe ihe obodo gị na-asọ asọ iri na amaghị ama i were ya mee gị na chụchacha onwe gị ka ịdị asọ ọ gụchakwa ihe ndị ụka si n'ọya efu ihe efuru n'ebe a nwe ihe ọzọ ndị a na-agwọ ọgwụ ihe ndị ụka kwesịrị ije bụ ha jee ndị na-agwọ ọgwụ nso malụgodo ma ọ na-arụ ọrụ because ọgwụ na-arụ ọrụ sayensị. We need to bring it in. Egbe ọ da-egbu mmadụ onwe ya ka egbe agala ọnụ ebe isi na ọ na-agwọ ọgwụ na-egbu mmadụ egbe ọ da-egbu mmadụ ọgọ bụ na ịma agwọ ọgwụ na-egbu mmadụ kpọọ mụ ka anyị mara ka o si arụ ọrụ ka anyị promote oge ebe n'idiri erika anyị ga-eji agbali billions of dollars from Nigeria government were eje Sambisa forest mana ihe ebute ụzọ ịgwọchi mma anụ ihe dịka na peweka ị nọrọ n'ụta ya mkpọ anyị na-eme kọlụ anyị na-eme kọlụ njụgụ nwanne onweghị onye kpọgara m na anụ ofe adago iburu ite ọgwụ n'aka anwụrụ anapụ na yes maka bụrụ m ebeliva abụ m eno ya mma afụ were afụ n'anya eme gị na-ekpere
ya ta na nke ya ese m na gị bịa gwa m na ọgwụ gaa na-egbu mmadụ mụ bịa ka m na gị soro wọs jewe Sambisa mba m ga-anọrọ ihe dịka ọpụ iwe ke nọrọ ihe dịka na Ntazan Junction na Mkpọ ma New Tire Market mkpọzie gị na fon ịgwa m na 5 adagokwa ahụ na 6 adago m sị gị bido nsị gị gbanyere m vidio otu ụfọdụ n'ime na asị gị kpọọ m vidio kọ bifo na-akwụ ụgwọ ana nsị gị gbanyere m vidio nwanna gbere m vidio ka mma na-akpọkọghara m ji egbe adago n'ivu ọgwụ unu macha na ọgwụ a bụ skam na o nwere ihe ọ na-alụ nye maka ndị ụka ji na manipulate people na-ekechiri onwere ihe ọgwụ na-alụ nwere ọgwụ nwere pawa skam onye maka ha ji chọpụta biri ya na-amụsi ọkụ ndị nna nna ya da agwọ ọgwụ ọkwa mgbe wetabere ihe ụka majik aka emebere ihe ọgwụ enwere dị iche na ọgwụ na onye na-ama stika na biya ọbasị onye na-ama stika biya for protection onye na-agwọ ọgwụ bụ ofu ihe onye je ama stika na shop ya for prosperity na onye jelu gwọ ọgwụ dobe na shop ya for prosperity bụ ofu ihe maka ihe ndị na-abụ ihe aka melụ and ha na-abụ scam. onye jere be dibịa gwọ ọrịa ọgwụ o buru ọgwụ dobe na shop ya in the name of not for prosperity na onye je ebe nwa baby virgin onye ya stika ọma na shop ofu ihe ọ bụrụ ofu ihe onye je ebe dibịa ọgwọ ọgwụ dowe na moto ya ka moto ya nwere yari nwa accident wee jee na nke Elijah n'Enugu onye ya stika gwa ya na Holy Ghost is guiding you ofu ọgwụ ihe na-aba bụ scam. When reality he those two things you see that they are all scam. Ọ bụ na Jesus na-alụdo ọrụ n'ọkpọrọ ndị pastor Fada Oluoma for repentance. Fada Oluoma anya nugo n'okwu Chukwu nwatu okwu Jesus too much ngwa jegene Saudi Arabia je preach. Okay. Ọhụrụ wa n'anya ọnwụ enye ya Fada Oluoma anyị anụgozi Jesus for 168 years ngwa jeweze Saudi Arabia je preach ele mmadụ Jesus. Fada Oluoma ebe anyị need is the preaching of Jesus now na Saudi Arabia. Fada Oluoma jebe Saudi Arabia. Fada Oluoma buru ozi ọma Jesus jebe Saudi Arabia ya je egwoke n'ọhịa ebe a. Fada Oluoma je egwe ndị Saudi Arabia ozi Jesus ye preach a Bible. Why are you running? Oh, you dey fear? They fear to go there. No one buy go heaven. Ngwane ka ndị Igbo otu ntọcha si tinye missionary abịa ebe a Igbo erugo mgbe ha ga organize kwa missionary je Saudi. Ọ bụ ya. O nwere egwu anyị dọnsụ nwana anyị gwụrụ na sị aga m aka ụlọ oge aka mara ama kụwara ya aka. Na-egwu your father is a palm wine tapper. Today you become a graduate. A ga-akụrụ papa gị aka mara ama ọkwa. Now ndị ọcha karị missionary come. Ndị Igbo karịa ngo Saudi Arabia. Anyị ga-akụrụ ha aka mara ama kụwara ya aka ya aka aka ya aka aka ya aka imani nwago kụwara ya aka. Fada Oluoma jewe Saudi Arabia ka ịkọ ọrụ na aka aka. Ụmụnne m si na Saudi dị fa na Sokoto o nwere ka ọ bụ na ikuku ozi ihe ekusago ndị Sokoto ha jee Saudi jee band obodo na-ebi na Dubai taa were Bible ti wepụ na street ya repent or you will go to hellfire. Gwa na chi ihe nwere ike otu unu sa gwa anyị na mmadụ ọhịa nwere ike okwe gotere m ozi ọma ozi ahụ eji so mụ nwe ya abago m street nke ikpeazụ abago m street ozi ọma nke ikpeazụ na were anyị na-egwu egwu were anyị na-etipụ ndoche were m na-agba bọọlụ anyị nọ village m today around 1 o'clock wee nweta kọlụ nwee ihe m chọrọ ije mere mbasi chọrọ ije dozi ma ihe daa na Asaba wanchasa oje na nke ndị immigration mkpagharị ndị escort m na ha so si ya na anyị na-ejekwa na Anambra Adoki ọbụla onye ojii mere akụ ọbụla gị mere akụ ihe bụrụ gị mere akụ bụ ihe okwu ga-eme na ihe na-eji adoration n'oche ụta ihe nna ha na-eme ka mere akụ
go empty, but where's the notion? I know the wine agent came back a bunny witch and I says, I'll go again. Hallelujah, Manonia, Bob, I got a word on the new roach. Oh, I cannot be Grigog on adoration back at one motor. Back at the net to Grigog, will be nice and Jesus on a word on your cat. Then I go to Grigog. Man, I know the bunny witch. Ndi Fada bụ unrepented criminals. Anụmanụ gị bụsị a ga-egbu gị bụsị ga-enwe intestine obstruction a ga-awoli n'ihi na ihe mere eme imanje abdominal scan onye na-agwa gị ihe a bụ typical brainwash Christian onye na-agwa gị ihe a agaghị medicine just study medicine na mahadum ihe na-agwa gị bụ ihe nwanne gị nwoke Ezeaku fụrụ n'Igbo love themselves unu si mụ mebe n'obu ndị Igbo bidoro 2018 wee rụọ ya 2017 2019 2020 wee fụ na ndị ụka bụ ndị oshi wee tibe mkpu ịgbawala m ọsọ onwere onye na-akpọ m na fon ka ọ nye m testimony n'ọlụlụ ụlọ onwere ga-emeka kọlụ ni na nna kọlụ bụ brother enwe m problem ha bụ ya help ma ndị n'obodo oyibo kedu onye obodo oyibo kpọnụgoro m ka m soro ya nwere ya n'ogo moto enwenogo Ezeaku mụ na Ezeaku na-ekwu biko when one of my auntie enwe ihe na-eme ya n'afọ kịta ọ daa ofe nchizi efe nchi biko kedu na ọgwa ya ebuji ọ ya na-akpa Ezeaku biko nwụrụ ha nche niile ga-akpọ m kịta sị m n'ihe ọma mekwalụ usoro ya nwere ya na ya gụrụ moto ma ọ na ya na-emepe ụlọ ọ gbaji ụdọrọ ojozu nọmba nje Michael nọmba nje Gabriel ada agasi aga nje Hulera nọmba nje Moses ada agasi aga onye nke ebe Ezeaku kpọwa m nwa fit kwuru na me pick so many Igbo bloggers not to my position don't even care to your message. They will set their WhatsApp and I go message name mama ha Google. You write to them tired they not go reply. So many Nigerian celebrities that is up to my standard don't even reply those nonsense. Once it's not business they are not going to reply. Once you write them it's not business that will favor them they will not reply. You ask many of them watching. Oh, someone did on a simple on a fool. Money ya bawa mbana na pomsi so to na ma dey pick. So na nchikọta ihe ọzọ anyị ga-ajụ Fada Oluoma na nchikọta. Fada Oluoma gịnị mede na angel enigwe ni na aba afa ndị Europe ka na aza. Nwere angel na aza afọ onye Africa. Ihe chọga ikwere na enwere ọcha amaka angel chamaka. Kọpụta na mgbe a n'ụwa ndị Bible mebere exist. So the whole names of angel in the Bible bụ afa ndị ọcha ka ha na-aza. Angel Michael, Gabriel, Jonathan, Angel Uriel. So enwere no angel bụ onye agụlụzi Igbo. Dan says Angel Chibike. Enwere angel bụ onye ogbunike ganza Angel Emeka ma Angel Ifeanyi. Enweho. So unu wata un angel enweho onye bụ onye Igbo. Ụmụ Igbo ka eji mezila ya ofeke. Mana mụ na gị pụtara n'ụwa ndị nna anyị pụtara nwe ihe na-akpọ Chineke. Mara ihe bụ Chineke. Nwere usoro ebe ha na-eso dobe Chineke. O nwere mbọsị ndị nna anyị gwa na Chineke na-agwọ ya. Ha gwa gị na eji agwọ ya bụ gịnị mgbọrọgwụ na gịnị na mkpa akwụkwọ. Ihe India ji karịsị mbụ ụwa niile na-abụ gịnị mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Ihe China ji karịsị na-abụ mgbọrọgwụ na gịnị na mkpa akwụkwọ. America mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Obodo ọbụla bụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Nke ndị Igbo etufuo na ịgba n'obi be nna gị ọkụ. Jekwe dozie obi bụ unu. Ihe ni na ụka mere ihe ụka bụ madness ọ bụrụ ọfọt gọ bata gị n'imi na-eme iri ịma nchezuchi ji emezieri obi bụ unu ọ bụrụ na idozigoro obi bụ unu. Ji emezieri obi bụ unu. Ya emezi obi ben na ịma na ọkọ si bido obi bụ ihe bibi obi ihe ntọ ihe bụ ntọ na ihe bibi obi afa ndị Igbo na-aba ijide ihe bi ebi na bụ notisa
chọọ ihe bi ọsọ bụ be nna gị si m n'udo ga-adị na ndụ gị ka udo dị na ndụ gị nwa ya amatakwa na ha ọfa ọ ga-anụ n'ụdị jewe ịmụ nwa ụlọ ọgwọ ya amụ nwa udo adịkwa di ya. So young ladies say na amụ na ha jere mụ nwa what how far nwada chiata kachasị na ụmụ nwaanyị Igbo ihe o ji karụ na ụmụ nwaanyị njọ ọbụla unu na-aka ya ebu unu chọrọ dị mma di unu chọrọ dị mma ụmụaka unu nwaanyị ga-eburu ọnụ ka ụmụ ya rie ka di ya rikwuo unu agbazina speed na unu emeere anyị bụ di unu ekpere na-emere ụmụnne gị ekpere na-emere ụmụ gị ekpere o nwere ihe ọ na-arụ you just need waste your saliva face a reality. Fada Oluoma face reality. Oman bia ni gobo ni kuri ogu. Froti Ilo Oluoma say atolele. Fada Oluoma can never come to bury if he did not pay him. Fada Oluoma ga hala po parish ya. Bia ni gobo ni melo clearance na parish ya. Ome ozakwe. Ha gwana gị gị chọọ ikpere Jizọs gị kpupo ọrịa ndị nna nna anyị na-ekpe okpe aga ọfọ n'ọla anyị ha na-esekpu anyị onye nna anyị ga-eburu oche n'ọdọbe ihe ọ na-agwụ kpụrụ okpu n'isi nwa eze dayon a sị gị chọọ ikpere Jizọs gị kpupu okpu kedu eme na bishọp a na-ekpupu okpu Zam kedeme na bishop ade ekpupu okpu nya na pope simple mathematics because bishop is representing the slave master pope that is why he will now remove cap but others will remove cap and when others are removing cap and you are not removing cap you have made those people children hello part of what onye chiri ọzọ ndị Igbo ka nwa 25 years ka asị ya nna anyị dị 70 years wepụ okpu ọzọ sekpuru anyị Fada Oluoma mepụta isi okenye sekpuru anyị ka egozie ya wepụ aka enwe na ofe n'oyere aka mmadụ nwa ọkpụ ọjị na be gị kawa nzu n'ọdịnala omenala ọbụla ife ọjọọ ije gbawa mbọ ife ji kụziela anyị mgbe anyị na-etonite bụ ka esi agba ngada aka ọrụ na village age of 9-11 years ije wogo into science of ịkọ ọrụ ugbo enye gị ọgụ agba mpa anyị agba gị ngada sị gị ngwa mgba mpempe na-akọ nke ma na-akọ ebe mpa anyị na-akọ ọ dị m ka side ahụ dị soft maka nke ma na-akọ ọgụ na ose eme ike n'aka mana mpa ebe mpa anyị na-agụ jọsọ na-eme aka otu a mbịa nsị mpa ka mbịa side ahụ nọ na side nke ahụ dị soft mpa m jekwa ebe ahụ nọ ọ tinyekwa ọgụ na ọ dịkwa soft chie na azụ na ọdịnala enwe mbọsị mme program wee jụọ ndị Igbo kedu eme na ụnụ adaghị atinye ụmụaka n'ebe a na-amụ ka esi arụ fon produce o fon ha gwa m na ha nwa bịa abroad enwechi ekwe power over ihe nwa ha ya bụ na abroad n'ọkwa from school ebe a ha nọ ka a na-epush wee ha tere ha na onwere nke ha ya epush gide push nye ebe a na-arụ fon anya na-epush ya to sports which ama na sports ọ bụ egoro mkpọ egoro gịnị mkpọ ịgbacha bọọlụ ịnwụọ nke ga-aga mana nke a bụ ịmụta ya ọ bụrụ ebana ọ bụrụ iwu na onye gbara bọọlụ na nwa ya ga-agba bọọlụ ọkwa eziokwu mana ọ bụ iwu na famili ọbụla n'obodo oyibo na-eproduce ya ezinụlọ a ga na-eproduce ya forever ihe ndị ọcha na-eme family business otu ọ dịkwa mgbe gboo bịa sị gị na ndị a na-akpọ ọgwụ afọ ọsịsa family a na-akpa dị ọgwụ afọ ọsịsa tụ akọ dịbe ndị ọcha asị gị na ndị a na-eproduce if the whole family a na-eproduce mana nwere ihe ma ị na-ekwu bi okwu ị na-ekwu otu baịbụl ibe ọgbọ gị na-arụ eke ya bụ baịbụl onye were eke na-ababata na vileji mụ na keketa ụsada ịpịa 25 cartridges n'elu na n'ichi vileji ọbụla nọ n'ala Igbo kịta
ọsọ eri mbọmbọ ọ na-abụzi ndị Igbo si na si agbazi n'ọsọ mmiri tupu mmiri ama ụmụ Igbo ọ iwu na anyị ga na-agba ọsọ mmiri mgbe ọ magoro anyị ga-anọ na ncha na mmiri ka ncha baa ya ihe anyị jụrụ Reverend Fada Oluoma n'abalị a bụ kedu ebe ọrụ ya na-abịa Igbo ya kọwala anyị one secondary kedu eme na ndị seminary student graduate adịghị ekpe ekpere abịa enye testimony ha nwetara ọrụ after 4 years why is unu jize mere encourage ụmụaka anyị gụcha university ha bịa kene Jizọs n'onye efe ọrụ mana Jizọs adịghị enye seminary graduate ọrụ za anyị ajụcha ị gwara anyị na nna nna anyị nwere ha produce ma ha produce ndị na-eri produce egbe na-akụ na chọọchị ngwa Oluoma gwa m ihe Catholic priest produce rọọli ka ofe ọgbọnọ mma ka ịgba ị na-akụ mma ị na-anụ ihe a ka anyị na-edeke ịsa anyị na-abanye gịnị bụ ọlụ gị n'ala Igbo maka ọdịmma ndị Igbo ka ọdịmma Afrịka kedu ebu your occupation for development of Igbo land and Africa at large? What is that Reverend Fathers in Nigeria have produced that is better than soup our ancestors made that you are enjoying today? I tell us the reason why a missionary graduate does come to church to give testimony that Jesus has given them church by getting a parish where to work. Why you manipulate our graduate here to come and give testimony that Jesus gave them church? Answer this question. Finally, show us a blind person and a cripple, which through the miracle Jesus make to walk or to see, so that we will start believing in you. We are dropping these 4 questions to you, and may we all remain strong. May we all never relent to carry this message on. Kodri na yema neke. Diri na yema noye. Diri na yema na afọ. Diri na yema na nkwọ. Webo ka alo bona agụ ihe ni Igbo ji biri kponite n'ọlụ a fakunnie mmadụ ha kunnie ohere obede na m kunnie fogo robo kunnie atache Ezeaku oti Igbogoro kunnie abịam fogoro kunnie ndị agbata obi kunnie adarero kunnie Ishi avuru be kunnie kunnie no tusabafa ezu gwa bi kunnie Isiagu gbe na ajima kunnie tubafa tubafa tibene fa mmomo kunnie no haba agulu kunnie oshimiri nje aba kuli olimile ogbalu kunnie fenemele Isiagu Igbo di fe kunnie fenemele Imo State ife na Abia Ebonyi Akwa Ibom Anambra kunnie fenemele Enugu State kunnie chubanu ndị iro ndoka bụ ndị iro kasa afa na atụ na alapụta fa na eke na alapụta fa na alapụta fa na alapụta fa n'oyi na anyị ga-ekwugide eziokwu ahụ ka kpọsọ ụlọ ka for sale na Igbo enwere ihe ụtụka na-eweta 100,000 donation ma onye na-defend Jesus ebe ahụ si ya bịa donate 200 na church ọsọ mgbe onye isi ya agba ya n'obi mụnwa ezo gasị kunienu n'isi ụmụada Igbo niile ebe niile ha nọ ndị dị ime ha ga-amụ n'udo maka ha na-amụbu nwa ụnụ na-agwa anyị na Jizọs na-enye nwa onye na-enyezi ndị gboo nwa tupu Jizọs ọ bụla nwere akwari ọmụmụ ndị Igbo kunie ụmụ nwaanyị Igbo niile bụ akwari ọmụmụ n'afọ mụba na nwa akpọchisi ụmụnne anyị na nga n'obodo oyibo ibi iwere Jizọs kpe ekpere ka onye ụmụnne m dị ebe youth anyị jụrụ na nga na abroad. Enyi nwoke gwara m na ịbịa na Dubai na condom na dị 12 sachet na condom na dị 12 in one carton of condom na London na Dubai na abụ 12. Ụmụ nwaanyị anyị na-agba ashawo na London ga-eyuzi ya 3 package na ede na-ekwu n'ọrụ adịrọ gbaa m na-ebe akwa na agwa m afụfụ m Igbo na ata na Dubai na 1 packet of condom na Dubai na dị 12 in number. Na ụmụ nwaanyị anyị ga-eyuzi 3 packet of it na ede 12 times 3 bụ one 36 nwoke 36 na rigo ofu nwaanyị Igbo
36 men. Ndị ichie kunye. Maka na ndị ichie si na onye ma obi ọkpọkọrọ were ya mee gịnị? Onye bụ nene na nye ngwongwo na ngwogwe mee gịnị? O ife na-eme anyị taa. Si na ọ ga-adịrị nwoke n'ebe a na mma. Dịrị nwaanyị n'ebe a na mma. Dịrị ụmụ agbọghọ na mma. Dịrị Okeke na mma, dịrị Okafọ na mma. Dịrị Okoye na mma. Nna m Ezeaku dị asọ gbagotewa. Ndị ụka na-echiela ya echiche ọjọọ, ha ga-eji ana sere mmiri. Maka na ihe anyị na-eche bụ ka ọ ga-esi dịrị onye ọbụla mma. Ife anyị na-egwu na ya chọrọ ịdị better than anybody, want to be better with everyone. Na ya n'ide oji nchi na-enye ego rapụ onye ọzọ na-elepịa ọwata. Na Chineke nyego anyị ego mgbe o nyere resources, na ego anyị nweta taa by opportunity. No gọọmenti ga-eme ka ego azụ onye ọbụla. Maka ụmụ na nwezu akịrị na si eme gịnị. Wes na ejewe na anyị ga-ejelu na Eke. Bọsa anyị nabana anyị ga-anara tata bụ Eke taa nnukwu mbọsị. Eke bụ ọkụ, Eke bụ anyanwụ. Eke bụ ife bata na ndụ ndị Igbo. Ife bata na ndụ ndị Igbo ebe ha na-alụ ọrụ, ebe ha na-azụ afịa. Amamife ha ife dị na ya. Ife bata na ndụ onye Igbo ka o chi ya azụ n'ọdịnala nne ya. Onye Igbo abụrụ onye ahịhịọ. Fine agọ bụ ọfọ. Ndị ichie sịrị ọbịara be ma bịagbukwere mụ na ba mkpukpu apụkwana ya n'azụ. Ụka unu bịagbula anyị mkpukpu ga-apụ n'azụ. Unu ga-ebu mkpukpu nawa na Eke. Bụrụ mkpukpu nawa n'Oye. Mkpukpu nawa n'Afọ. Nwafọ Igbo ọ bụ n'aka na-enye ndị ụka ego ịbịagbula anyị, ị ga-ebu mkpukpu na ọ bụ n'ichegharị. Nna gị nyere gị nzu, gị nọrọ ube gị tụọ nzu. Jee emebe ị na-eme. Jee n'ụlọ ka na-akụ aka. Kpatakpata. Na-apịaka band onye China na-arụ ọzọ na-apịaka n'ego. Kọndishọn ọjọọ niile ndị ụka ọbịa tinyela anyị, Chukwu abịa masị napụtaba anyị n'ofufu. Ụfọdụ nọ na kọndishọn enweghị ọrụ. Ụfọdụ nọ na kọndishọn ihe isi ike dị iche iche, kọndishọn ịchụ akwụkwọ n'obodo Igbo. Ụfọdụ anọ na nwaanyị ebe a sị mụta nwa ndị ọcha narị ya nwa orugo for something years ọnụbeghị nwaanyị na Naịjirịa. Ụfọdụ tụwara nwunye ya ime, nwunye ha dị ime ha pụọ anọgo obodo Igbo 7 years afụbela nwa ahụ anya. Egbugo. Kedu mgbe ọ ga-ebi? Aja na biko dịka nna chịkọta ụmụnne m ọnụ na Omenala bụ ụzọ eziokwu movement. Fenchọ ka anyị nwee one voice. Enwe ebe ihe mebiri eje dozie ya. Ụmụ Jizọs ya edozi. Ụmụ okporo ụzọ anyị alụ nwa ya eze ego ruo ọnya. Ụmụ ụlọ ọgwụ anyị ga-alụ nwa ya ruo ụlọ ọgwụ mụ na ejepụ ụlọ ọgwụ. Anyị ga-akpọpụ ndị ara na street, anyị kpọpụfa na ụmụnne anyị kwa mbọ nna agba. Ọ ga-adịrị na anyị na mma na Eke. Dịrị anyị na mma na Afọ. Dịrị anyị na mma na Nkwọ. Dịrị anyị na mma na Oye. Si na ha ndị ichie, ndị mbụ na ndị Egede. Ka anyị gọrọ ya ka ọrụ. Onye nteje abụ udo ise asị na ụnada azazi nteje abụọ ọzọ abụ udo ọrịa ọ gịnị ka mụ nna gị mụọ gị nwa Chineke ma nzu ise nwa Chineke mụnne mbiko chọọchị mere ka anyị sobe onwe anyị oyi ike baa na Kristianity ga na-asọ ụmụnne gị oyi enweghị onye nwere ihe niile na-awa ọchị nkịta nwere onye ma sendere mmadụ ọya nwere mma kecha akara ka mmadụ nwe onye ma evu oke netin enweghị onye n'ime unu na-ekiri ime ebe a nwere evu spirit sọsọ iyi agwa m na some of us nwere ebe a nwere ndị nwere obi forgiveness which is nke a bụ ihe mmadụ
nwee ndị nwere obi mmiri hie, nwee ndị na-ewe iwe ọkụ n'etiti anyị ebe a. Nwee ndị bụ asị ya daba kịta siti bụ ọkpọ kịta siti be, nwee ndị na-ebe ọ ya bụ iti ọkpọ sef ọgba gị nkịtị na-eje. That is character differences. Mana ọgwanụ nwee n'ebe a na-aga ije na mmụọ nwere spiritual power o ji eme inwe ha. Agwa gị isi na inwe power tie date and time na-enwere ihe ya bifụ ọnụ ndị ahụ tie date. M ga-eweta ọtọmọkpọ nke m iweta nke gị. Enye ga-eso mma eweta Cameroon pepper kwọọ ya kwọ wunye ya na powder tinye ya na akamụ. Ịfụcha nke gị ọ bụrụ na ọ bara mbịa n'anya gị mfụnye gị ka mami ya ada. Mfụnye gị Cameroon pepper n'anya ịda azụmana nke gị bụ ọtọmọkpọ. Cameroon pepper nke mbụ practical. Blood of Jesus ka iji mụ ji Cameroon pepper bịa ka ịnwa. Iji blood of Jesus njide Cameroon pepper bịa ka ịnene Cameroon pepper. Nwunye gị n'anya ije chọọ ndị clinic by force. Ka chi jiri ejita fidela ya ọma ndị iche ndị mbụ na ndị egede ise. Ụmụ Igbo, anyị ka na-eche Reverend Fada Oluoma ka ọzọ anyị ajụjụ ya na anyị jụrụ ya. Gịnị bụ aka ọrụ ya n'ala Igbo maka ọdịmma ndị Igbo? One, gịnị mere na ndị gụrụ seminary school adịghị abịa nye testimony na Jizọs nye ha ọrụ na ha enwetago ọrụ na parish? Gịnị bụ kedu ebe ọrụ ya maka ọdịmma ndị Igbo? Ya gosi anyị onye kpuru isi hụrụ ụzọ na onye dara ngwụlọ gara ije. Ọ bụ na nwere ihe niile o gosiri anyị mana ihe niile ọ na-akọ ọ bụ ihe King Leopold si ha ji eme gị mee ka ọ na-eme. Udo dịrị unu.